a small hiccup. Let me. Fantastic. ụmụnne m ntị nna because my ihe mere ugbu a ntakịrị ihe ugbu a I wasn't able to enter studio but nwenu ndidi batawanụ nwenu ndidi Igbo mma mmanụ ndewo n'okeanụ nwenu ndidi ka ntinyekwara ndị otu na TikTok ka ha soro anyị mara ihe na banyekwa n'ihe anyị ọtụtụ okwu anyị ji n'aka taa Igbo mma mmanụ batawanụ aha m bụrụchikwa maazị Chukwu gbagharụnụ Eziada nwaada Eziada Igbo ebu maazị eze mmụọ n'obi a ka m ji wee chikwute maazị batawanụ ndị TikTok gbagharụnụ m ekwughere m ọnụ ndị Facebook gbagharụnụ ndị YouTube gbagharụnụ m ekwughere m ọnụ aha m nwaada Malin Ngozi Chukwuka onye ọcha anyị ewetakwara unu ihe na-eweta taa omenala Igbo efula omenala Igbo a ga-efulata and ọ gakwanụ ga-adị complete without maazị eze mmụọ ndewo sa ndewo no Igbo mmanụ ndị Igbo bikanụ ise maazị anyị ebidola nke taa a sị na omenala Igbo agaghị efu biko ka ịkọwatụkwara anyị onye Igbo ọzọkwa ịma na ọ na-eju m n'isi ndị Igbo ndewo ya kpa n'uche na awụ m ihe anyị chukwu anyanwụ maazị anyị chukwu anyanwụ akwanụ m eze mmụọ edum oche Amadoha kama awụ m onye isi ndị ntọala ọdịnala wụ otu na-eleke ọla gbasara ọdịnala ma ihu mmụọ ma ndị na-anụ ihu mmụọ ma ndị otu dị iche iche wu ndị otu ọdịnala ma obodo niile ndị obodo dị iche iche eji eme ọdịnala ọwụ ntọala ọdịnala eji eleke mmụọ ịhụ na enweghị okpe ejiri megide mmụọ ịhụkwana na ihe gbasara ọfọ na ihe ndị nna nna anyị udo mara na ndị nwa hapụrụ ya aka nwa lala uhu ya ekpe eji asịga ya nụ ka ara jee kpoo ihu mmụọ ọkụ ọkpọọ ọfọ ọkụ olo ntọala ọdịnala ekwuola shi ha wụ nga anwụnụ ka a ga-eme ya ndị ka emere eme ya wụrụ ụganwa lalala ya laa azụ akụgbula aka anyị nụ ịhụshi enwe ihe ọla emebiri emebi uhe ndị nna nna anyị udo mara ịkọwakwa ụmụ anyị na ụmụ anyị ihe mere omenala Igbo na ọdịnala Igbo jiriri mma maka asị ngwere hapụ ka osisi ihe chụka egide ndị ntọala ọdịnala mara na asị ihe mere ndị Igbo ji ebega parịrị wụ ukwu osisi anyị hapụrụ ha hụ chụga anyị egide anyị chọkwa na egbu ụmụ anyị ha ga-eme hapụ ha hụ chụga anyị ahapụ anyị aka anyị enwe ike rihu ibe ọwụ ihe ntọala ọdịnala arababe ime inye ndị ọdịnala obi nkashi obi inyekwana ndị Igbo na nwoke nwa obi nkashi obi ekelekwala m ndewo maazị ịkọwarala anyị ọfụma ọ bụrụ na o nwee ndị hụrụ posta anyị before today posta anyị o nwere ihe m tinyere n'etiti ihe m ji tinye ihe ahụ na ụlọ nzu ahụ n'etiti bụ na amaala nshipụta dede mọmụwa bụ ihe ahụ ị hụrụ de obu nna m okpu enwe anọla over 200 years ana ọ kwụrịshikwa ndị ọcha si na ha na-eme ihe ana obodo a si dat na nke a bụ ban A house ban B gaghị atọ ọchị nke a gaghị eme nke a adị m shọk oge m gara ụlọ bụ na ụlọ nzu ahụ adịrịshikwa kwụrụchikwa otu ahụ ọ kwụ over 200 years so si na m ga-emetụkwa ọnụ taa sịkwa ndị ụbakala daalụ na unu emeela dowe otu ahụ ọ dị ha agbalịala bụ onye ụbakala ụmụahịa ha agbalịala nkọwa okwu anyị taa bụkwanụ
gbagharanụ m akọtachago m ya ọfụma asị m nọ achụpụrụ n'ụlọ bete dede maazị m agwakwalanụ m na ọwụgo translation banish ihe m chọrọ ikwu bụ ndị abanishiri abanish biko dede kedu ihe mmadụ ga-eme n'obodo kọwatụrụ anyị ihe bụ disi banish n'ala Igbo na asụsụ Igbo den ihe mmadụ ga-eme banish ya n'ala Igbo maka oge mma ihe mma anaghị otu a na-asị firing squad or death sentence ihe a na-eme bụ abanish onye ahụ dede kọwatụrụ m ihe banish bụ na asụsụ Igbo and ihe mmadụ ga-eme eji banish ya. Ịma ọrị mma mmanụ bụ ụzọ kpa ala Igbo jiriri abịa n'ala Igbo ihe niile ndị Igbo eji emewo ọ na-ekiti mmụọ na mmanụ maka ha eji akpọ mmụọ wụ ebe mmanụ na chi ya eji ezukọ họl Igbo mega kpọrọ isi na mmụọ maka mmụọ wụ ebe mmadụ na chi ya eji ezukọ ọ na-etiti mmanụ na mmụọ achịghị oge ọ na-etiti mmadụ na chi ọ na-etiti mmanụ na mmụọ maka mmụọ wụ ebe mmadụ na chi eji ezukọ ndị Igbo gbawa achị ahụhụ mmanụ kama anụhụ n'ime mmụọ enwee ụmụ nwa ha eri iche iche ejiri isi gị onye na onye ewe otu abịa n'obodo nwere ha ejiri gbaa ya gburugburu ha eji akpọ ha ejiri gba obodo gburugburu ke nwa bekee eji akpọ fensị ha ndị Igbo eji akpọ ke nweọwụ agbara ha ejiri gba obodo gburugburu ọ jụka ebe agba gị gị ebe ewu ihu agbara okwu mmụọ ya wụ nga ha ahụ ejiri gba obodo gburugburu shiri bido ọkwanụ nga ahụ ka ọ gachara gburugburu gaa kwụsịhụkwa nga ahụ ọ ya wụ ihu mmụọ ahụ ihu agbara ya wụ ha eji gba obodo gburugburu ha ewukwanụ ọhịa eji akpọ invisible fence ịhụga ahụ ya anya nwa bekee eji akpọ ha frequency kama ọhịa n'obodo ahụ maka enwere ka eji akpọ amadoha ya wụ obi ndị eri ndụ na obi ndị nwụrụ anwụ mkpekọrịta nwa nwere ndị nna gị hụ nwere tupu ehime obodo ha amadoha ejikwa na aga maka gị kwukwu amadoha ndị mmadụ eche ma mikwu ga-egbe eluigwe na amụma mmiri enwecha ahụ tọnda olo amata ha ahụ tọnda mmadụ ha ji eji ka enwe eji akpọ tọnda ya wee egbe eluigwe arụ ọrụ mmadụ ha ji eji ka eji akpọ lightning ya wa mma mmiri arụ ọrụ kama aha tọnda n'okwu Igbo wụ egbe eluigwe aha lightning na ụkwanụ amụma mmiri kama ọwụ nwoke amado ọha eji arụ ọrụ ha na-abịa ndị mmadụ cha ha amado ọha ama n'ebe maka enwekpọga amado ọha wụ egbe eluigwe ahụ na amụma mmiri ahụ kama amado ọha wụ obi mkpekọrịta n'obodo o ji wụ gị mejọ mkpekọrịta ahụ ya amado ha ama gị egbe eluigwe ahụ ama gị ala chụma gị ọsọ ya ihe ndị ụfọdụ ji akpọ ihu nwunye ndị ụfọdụ ji akpọ ya ihe nsọ ala ọwụ ị ga-emejọ ya maka ọ ya wa amado ha enyi mara ọkwa na ihe na ga-eme ka ewu gị ahụ ime ala a ga-akụgbu naanị gị ọ ga-akụgbu ndị elu ga-adara ọ gị mee uduru ha ahụ agbara gị nwa ichofu gị obodo ndị iwu ala ndị obodo ha ọjọọ maka amara na ahụchi ha ahụ ya emehụ na izu omee n'ọnwa a ga-achụfụ gị achụfụ nwa tụfụ gị eme akwa ala wepụchaa otu na ha ọjọọ ahụ ime ala achụọ ya chụfụ ya gaa ọnjụ ka mgbe ụfọdụ achụfụ ndị mmadụ achịchịma nwe ebe mkpụrụ ebe ga-akpọ ihe nwa na hụrụ nwa were maka ọhe nwe achịchị ishikọta ovu ọgba ya ọnwụ tụpụ ahụ ọkwa na ihe mmadụ ga-eme ha ahụ ya shi o nwere kpa ọrịa kama ọ gakwa n'obodo achụfụ ya eje m obodo ọzọ jee nụrụ kama ọ gị nụọ afọ asaa enweghị ebe gị ị nwere ike yọhụ
eme omenala naba gị o nwere ike wuru ebubo eboro gị ebo kama ha nwegasị gị agachi gị ma gị na-anọ afọ 7 ha maghachi ịlọọla ya asị gị mgba gị na nwere ike bịa ma omenala nụ ya elu gaa nwee mee nshoriko enwere eji akpọ nshoriko anaba ahụ gị gaa nụrụ ukwu obodo kama a ga-epu ụzọ chụfụ gị achụfụ ịwala ọya ka eji akpọ banish achụfụ gị ọwụke asị gị ike enwe eji eme Nollywood abịa asị gị enwere onye azụ onye ihe enwere onye enweghị mgbe ndị Igbo mere kpa ahụ ị ga-afụrụ ile obodo maka obodo ahụ ịnụ ekuku ume nwere ike iwe ala ndị ọzọ nsogbu a ga-achụfurele gị gafụ obodo a ga-eduru gị eduru dufu gị gafụ obodo maka imerụrụ ala anyị merụrụ aja ala obodo ahụ. Kedụkwanụ ụdị ihe mmadụ ga-eme merụ aja ala obodo ahụ m chọrọ ịghọta? Kembụ asị gị na omenala Igbo nwanne na nwanne ejiri enwe na mmekọ nwoke na nwaanyị, nna na nwa ejiri enwe na mmekọ nwoke na nwaanyị, nne na nwa ejiri enwe na mmekọ nwoke na nwaanyị. Enwere ebe ị ga-abịa sị gị ndị ụmụnna na ụmụnna ejiri eme na mmekọ nwoke na nwaanyị, ndị nshi na nshi ejiri enwe na mmekọ nwoke na nwaanyị. Ị hụrụ ya? Ka ahụ otu. Ka abụọ wụ onye apanshi na aja, onye apanshi na aja, onye chọrọ igbu mmadụ egide gị si ịchọrọ igbu mmadụ, igbogala mmadụ ọgwụ, imegala mmadụ nshi, ọ itila mmadụ nshi arị, ọ itila nshi mme, ihe ndị ahụ hala sọsọ maka ọhụ mune ka ọzọ dị ibe ya wụ asị gị oshi ji eshi ama, oshi ji arụ ahụ, oshi ji eshi ama. O nwere ụdịrị oshi ọ ga-awụ akwarịa gị obodo mmiri gị ihere, nwekwa na ka ọ ga-awụ amafụ gị amafụ. Ị hụrụ ya? Ihe ndị niile igbu mmanụ, ọchụ, igbu mmanụ, ọ ịpashi na aja, izu oshi na itinye ọgwụ na akwanụ mmadụ ịja onye ikwesịghị ịja, nwoke ịja nwaanyị na-adị. Enwere ihe ọbụla awa arụ ga-ewe nsogbu n'obodo, ọwụ na-arụ umene a ga-amafu gị iwu. So even ịja nwaanyị, nwoke ịja nwaanyị nọ na di bụ arụ n'ala Igbo. Nwoke ịja nwaanyị na di ọgwụ arụ na ndị ụmụ nwoke anyị na-emekwa ha na-eme ya. Ama m na ndị Benin na-eteke ya serious, ndị Delta ọwụ arụ n'ala Igbo. Enwere obodo ndị ọwụ n'ala Igbo gị mee ya nwaanyị na di mee ya ara achama ya. O nwere obodo ndị ama m obodo abụọ na Enugu, nwaanyị na di mee ya ara achama ya. Ọwa arụ n'ala Igbo maka ha ahụ ji egbu nwoke. Ụmụ nwoke niile hụrụla gị ọrịa taa, ike egwu nga anọ ụzọ atọ nwuhie nwaanyị si eji dọba. Den ihe ọzọ anyị chọkwara nchọ ka anyị tọchịkwa aka ihe a ga-ekwuta ehikabetụ nke ọzọ bụ agwụ, ihe gbasatara agwụ. Ịma before anyị believe na agwụ bụ like a shrine, but ka mụ na gị na-ekwu in some of the place times anyị na-ekwu sị na alụsị na agwụ bụ alụsị. So ịchọrọ m ka ịkọwatụrụ anyị agwụ abụghị alụsị. Ịma awara m ịkpọga arụsị kama ịkpọga arụsị. Enwere ihe m chọrọ ka anyị mejie nga. Ịma okwu arụsị gị rutuo ya, enwere anyị eji akpọ ije mkpaala okwu, iso ya jee mkpaala okwu, gaa hụ na ha anyị chere shi ọwụ awụ ihe ọwụ maka okwu ahụ agwụghị iwara maka isi
isi na arụsị na ka ihe arụ kwuga arụ a na-ekwu okwu then nke nwa alazia isi ebe ahụ si ahụ pụọ gị gaa hụzi ya anụna ihe ọzọ yikwara ya wụ si enwere ike jụọ gị ka ebe isi ọ maghị isi gịnị ọwụ ka ebe isi ya wụ na ọkwa otu okwu ahụ kama ụda ya echenjiela ụda ya agbanwela ka ebe isi ihe wụ arụ si na mba arụ si na mba arụ si na mba ihe ndị Igbo nwere tupu agbakwumokwu arụsị ihe ndị Igbo nwere wụ okwu mmụọ so okwu mmụọ bụ agwụ wụ okwu mmụọ maka okwu mmụọ ịnụ na agbụ gị wụ okwu mmụọ gị maka ọwụ ebe ahụ ka ị na-agodo agbụ gị maka agbụ ọkwa mmụọ n'onwe ya ọ wụ okwu mmụọ gị kama ndị ihe ọla akpọgazi arụsị maka ndị be anyị gara na mba ga-adọacha mmụọ dị iche iche himacha mmụọ dị iche iche anụhụ n'ala Igbo na mbụ onye kenye ike ehima mmụọ onye kenye ike ehima mmụọ mmụọ ndị ahụ ha akpọgazi arụsị maka mmụọ ndị ahụ dị iche nwa agbado ha ahụhụ otu nwa ogugo ahụhụ otu ịhụrụ ya nwa udo ahụhụ otu enwere mmụọ ndị eji akpọ eji achị mmụọ Igbo mmụọ universal mmụọ zuru ala Igbo ọnụ ike nganụ kwa agụnụ kama enwere ihe eji akpọ arụsị wụ mmụọ ndị ga-abịado gị be obodo ga ahụ ya o nwere nga anụ na okwu mmụọ o nwere ike wụrụ naanị obodo ahụ ka ọ nọ agwaghị kpa o chiri bido agwaghị onye mere o ji bido nkwa ndị ka ya wụrụ onye nwụrụ anwụ onye mejọrọ ya anwụ den mmụọ ya ebido kpamike ị hụrụ ya ọhụ mmụọ Igbo ha awụ mmụọ Igbo ọwụ ihe ndị ahụ ka eji akpọ arụsị maka ahụ arụ bịara abịa ọnụhụ n'ọdịnala mmụọ ọkpaghị ike kama ọnụhụ n'ọdịnala arụ n'Igbo bụ ihe na-adịghị mma na arụ so ihe na-adịghị mma chechi bịa arụsị na mba ọwa arụsị beta abụ n'onwe ya m chọrọ ka ị kọwara anyị maka agwụ kọwakwara anyị otu agwụ ma ihe ọrụ agwụ dị suppose ị na-arụ na obodo na ọ bụrụ na like say na compound a ka e nwere agwụ what are the duties kedu ihe agwụ ahụ na-eme na otu ma protection ma bad ma good whatever kedu ihe bụ na mmadụ ga-enwe agwụ n'ụlọ ya na eji ya kembụ na mbụ onye ọbụla wụ onye Igbo kwesịrị inwe agwụ ma nwoke ma nwaanyị ọwụ naanị ihe ezinụlọ na-eme ọwụ naanị ihe obodo na-eme onye ọbụla wụ nwa ọbụla amụrụ ekwesịrị ịrụla ya agwụ maka agwụ pịnụ ị nwere ofuru isi gị oke gị mmadụ nwere ofuru isi chi gị kwanụ ụvụrụ ya wụ agwụ gị maka onye ọbụla uchi chi ahụ nnukwu ime ha o ji arụ ọrụ wụ agwụ gị maka ọnjụ ka enwe onye ga-emeghe ike ị ga ha agwụ ya bịa agwụ ya enye ma nsogbu daga arụọla ya agwụ nene wụ ịrụ agwụ wụ mee ji amamshi m ji English word kwuo ị ga-ama ịrụ agwụ etu ịlụ ha rie ha ala kpọọ ipin ihe to pin something ya wụ iri ihe so ịrụ agwụ wụ ipin dị agwụ maka agwụ agharịhụ ọnụji ha ama ụkwarịga efarịga gị ree ya ala ya enwe ike nujie gaa hụ onye ahụ enwe ike cheji mechicha ma onye ahụ enwe ike kpakọm onwe ya ọnụ mgbe ahụ hụ ka obi ụwa edoma ya anya maka arụọla ya agwụ ya wụhụ ya ọ ga na-eme eri ọ ga na-eme yaramiya daga arụọla ya agwụ ọ njụ ka mụọ nwa mgbe gburugboo ihe mbụ nwa eji eme agụcha nwa akịrị aha arụọla ya agwụ ịhụrụ ya ọhịa ndị Igbo eji emere nwa akịrị ọda ịbekwana ejikwana nwa agwụ nguru ahụ agwụ abedo ewerechi nna gị hụ agwụ ke ya eweghala onye ụmụ ya eji egidechi ike agwụ nguru
maka ọya himoro onwe nga ahụ. Yeah, that one ka m na-ekwu ebe ahụ ka nna ọwa agwụ nna gị kwukwu onweghị ihe ọjọọ ọgwụ ihe kwome ya maka ibedo n'ohe ibe na ezinụlọ ala Igbo enwere ha atọ ị ga-ahụ ezinụlọ nga ahụ. Nke mbụ wa agwụ, nke abụọ wụ arọbinagụ ọ akwariọm, nke atọ wụ ikenga. Mmụọ atọ ndị ihe ọnjụ ka gị bịa ndị Igbo ji aka nka, ndị Igbo ejila nwụ n'ọnwụ ike. Mmụọ atọ ndị eji enwe nguru enwe ike, ndị na nguru enwe ike ka nka, ndị na nguru enwe ike nwe ọmụmụ, ndị na nguru enwe ike gaa ihu nwe ọganihu na ndụ mmụọ. Enwe onye ji eje akpọ Jizọs eje mantin eje anụ abalị asatọ ọwa izu 10 olu. Ihe ndị niile ga-eme ụmụ nwaanyị ndị amụrụ nguru ahụ a ga-achọ nwa achọ, agakwana ha achọ dị achọ. Ịhụrụ ya, ihe niile ga-ezu oke maka ọrụ ihe ndị niile a na-ilekwa nwa eme ijio nguru. Ọ njikọ o ji mee ha ndụ ndị nna nna anyị ha ubiri ọka aka anyị mma maka enwere ekpe ejiri hazie nguru, ihe ọla na-aga kpokwesịrị iji aga. Enweghị nguru ị ga-abịado ịga ha arọbinagụ, enweghị nguru ị ga-abịado agbaghịchi onye nụ nguru ahụ. Enweghị nwoke ị ga-aba ha nguru ahụ enwe ike nga. Onye ọla ga-enwecha, enwere agwụ ke nguru, onye ọla agarụcha na onye ọla agwụ ịba a na nguru ga-ama na enwere ha eji chegide obodo. Ihe ndị ahụ niile ihe mere ndụ arịla anyị mfe. Nwa bekee abịado ka bụ ndị bekee anyị si anyị hapụ ha ahụ gide akwụkwọ nsọ, maka nwa bekee chọgachi ya duma gị ọnọdụ ga-eduma gị gaa na-ele ya anya ihu. Ịhụrụ ya, ọ mara na chi nwa hapụ anyị kpa anyị nọ, anyị ga-anụ ka ụwa ale nwe anyị ihu. Nwa eji usoro awụgbọ kafuo ndị bekee anyị chinwe ngwa nwelema nwa anyị ihu. Ugbu anyị na-alega nwa bekee anyị ihu ịhụkpa imi na anya rịa anyị okeri ọwa anyị, oke afọ anyị rijuga, oke udo ọwa anyị nwere. Enweghị ihe n'ala Igbo. Ihe n'ala Igbo wụ ọgụ na mgba, nsogbu elu nsogbu ala, agụụ kemgbe anyị bidoro lema nwa bekee anyị ihu. oke dede m maazị ihe gbasatakwara agwụ maka my experience otu nsi wee na-echeta mata ihe gbasatara agwụ. Onwe onye bụ ikpe bịa na palace my grandfather, onwe onye bụ ikpe bịa dị, onwe onye ihe ọma mere, onwe ihe ọbụla emere, ọ bụrụ ọkụkọ, ọ bụrụ ewu, bụrụ oge nsọsọ ọkụkọ na ewu ka a na-ebu abịa ma mkpi egbuo ya agafe blood ya na ọbara ya na agwụ ahụ. Efecha ya na mmụọ bilivu nọ ịgọ mmụọ ka ọ bụ, beta efecha ya enyi ya ụmụaka ri, ụmụaka ahụ riri ya nọ onwere anything, onwere any repercussion. Lanya agwụ ya akpa m dibịa na enwere m agwụ meja arụ ọrụ. Achọrọ m chi gị wa ha agwụ ọwụ naanị dibịa eji enwe agwụ, ọwụ naanị agwụ ka ahụ kpa ke grandfather gị nwere, ọwụ agwụ ahụ naanị mega nụ. Enwere agwụ kpenu, enwere ike ịrụla gị agwụ ịwala ị ga-awụ dibịa ọwụrụ eze ọwụrụ onye isi nguru tupu gị enwe agwụ. Enwere agwụ obodo, nwa agwụ ka mmanụ ọkpọrọ nwe ịwara nkwuga na agwụ ihe omea nga kpejachi oke ị nwere aha, ezinụlọ gị enwe aha ka enwe, obodo gị enwekwa aha. Ịwara obodo gị nwere aha, ị nwere aha, ezinụlọ gị enwe aha. Oge ahụ achịbara gị mbụ asa agwọ na-acha gị. Maka onye ọbụla kwechiri inwe agwụ. Onye ka mmadụ enwekwa ihe ga-eji me magachi onye agwụ isi kpaga ya. Ịwara ya wụ eji erụọla ya agwụ ọ eji esa na ya agwụ na agwụ ya nyega ya nsogbu maka onye ọbụla nwere agwụ.
ka nwa na nweziri agbụ ka eji ewu ha mbara eji ri akpa anyị nụ na akpa anyị eji arụ ọrụ na enwere agbụ ka ewu ga-ebedo ọgụ ka eji arụ ọrụ eji akpọ ya ebe ndị bekee ji akpọ ya ịsa agbụ asara gị agwụ ahụ ọzọ ihe ị ga-eji rụm ọrụ ri anwa dibịa ewu ihe obodo maka obodo m nwekwara agbụ ka enwere agbụ n'ihu mmụọ obodo enwere agbụ Igbo na nke nọ n'ebe anyị bụ nke my grandfather ọ bụghị nke anyị ọjọs maka a na-ekwu okwu asị agwụdede ka anyị na-akpụ ya agwụ ya na agwụ anyị believe ịma growing up anyị believe nọ ihe ọjọọ ihe ọjọọ mee na compound asị ka a ga chụọ agwụ na ọ ga-abụ agwụ ahụ ji onye ahụ na ọ ga every bad thing mere na ọwụkwa good thing any bad thing mere asị agwụ chere m ana jụọ gị na onye na-agwara nnọchi ha ọjọọ kpọọ ndị okpere mba wu ndị ekpere na-ekwu oge anyị dị ntakịrị onye na-akwuru chi ọha ọjọọ onye wara okwu ahụ enweghị onye Igbo rijuru afọ maghị gagwa gị cha agwụ ọha ọjọọ onwe onye Igbo ga-abịa gwa gị cha agwụ ọha ọjọọ enwere otu m chọrọ chigawa enwere ihe nwa bekee ji akpọ nwa bekee bịa sị gị boy and girl ahụ opposite kewe eziokwu Igbo enweghị opposite opposite means opposing ndị Igbo enweghị ihe a ga-achị ihe ewu opposite of this ndị Igbo enweghị ya so ihe ikwuga ha ọjọọ na ọ njikọ ndị Igbo ji gba gị gị okwu God na ekwensu Igbo amaghị nnọkọga ndị Igbo enweghị eji achị ihe ewu opposite of this Igbo enweghị ya kpe ya sị gị light and darkness ha nwe akụkọ ndị ụka no agba nke wee chekwa akụkọ ndị ụka ndị Igbo enweghị ya ndị Igbo nwere ihe eji akpọ ihe gị ma olu okwu oyibo eji akpọ ya binary complementary na ajisi gị ihe kwuru ha kwudosobe ya ịwara mma nwaanyị mere ejiri mara achị mma nwoke nọ nwaanyị na nwoke kewu keme akari keme aka ịpa nwa abụọ mega otu ha ahụ nwoke mere gị ji maachị nwaanyị nwekwana gị ji maachị nwoke nọ ọchịchịrị mere gị jiri maachị enwere ha akpa ihu ịwara ihu emekwanụ gị ka marachi enwere ha akpa ọchịchịrị nwa abụọ alụga ha ọgụ ejiri gwa gị si ekere ọrụ eke ịwara ekere ọrụ eke ọla nwere nga ọ bara Igbo enweghị asị gị ke na ke lụga ọgụ ọkpa ndị Igbo eji eme enweghị enyi ibe ya lụga ọgụ ejiri gwa gị sị gị akpọkwuru ajọ mma na akpọkwuru ajọ mmụọ ịwara onye ahụ mere ihe ọjọọ enweghị mmụọ ọjọọ bara ya ime ọwụche ya ịwara ọwụche echiche mmadụ chere magbuo onwe ya ahụ otu echiko chere ya ọwụchere ya mere o ji mee ha uche ahụ kpa ka ọkwa ejikwa akwa mee ka ọma ịwara enwe onye gasị ka mmadụ mecha ọjọọ asị ka ọ jikwara wụrụ devil mere ya ịwara asị ka o jikwara wụrụ devil mere ya aha wụ ya eme ka ọma asị ka o jikwara wụrụ God mere ndị Igbo ejila akọlụdoro akụkọ ahụ o jiri si gị shikoto obu ọgba ya o meghara n'ije ịwala enwe m ị ga-eme ahịa gịsị nwa hapụgo ahụ jikwara wụrụ devil Igbo ejila akọlụdoro akụkọ ahụ so onye riri nri agwụ abụghị ihe ọjọọ ka ọ bụghị nri ọjọọ oke dede ka anyị tụtakwa aka nwere nke na-agbawashi mmadụ obi na-agbawashi pipụl obi n'ihe gbasatara ndị Igbo ihe o medere ụmụ nwaanyị ọ naghị alụta di anaghị eme gị bikos abekọtasị na onye ahụ bụ osu tinyetụrụ anyị ọnụ n'ihe gbasatara osu bikos o nwere like n'ebe anyị enwere ụmụ osu abụghị osu but then abịakwa sị na enwere osu bụ ndị a castri out suppose ime anything with them and all that kọwatụrụ anyị ihe gbasatara osu n'ala Igbo
otu ndị Igbo, otu omenala Igbo na ọdịnala Igbo sikwa wee were osu. Ka e wee eziokwu wụ anyị chịara gị okwu ewara aga m maka ihe anyị kwuga na ọ dị ka nwa bekee ji akpọ sensitive, so m ga-ekwu ya ga nụ ma etinye oyibo ka m hapụ iyi ka ndị mmadụ hapụ ịwagharị m ewara aga nụ ma etinye oyibo ka o nwee ike kpe mma kọwaa. Kembụ na mbụ this concept ịkpọga caste always scam, a very big scam. Now, enwere chọrọ ịgwa gị because ana m in a research institute and ha na-eji emewo anyị ji take up most Igbo traditional concepts, then make one analyze, me investigation on it. Now, research I made so far proved that this concept now exists only in 1/4 of the whole of Igbo land. Ike ala Igbo nga nọ ọwa otu ụzọ ka ị ga n'uduru akụkọ ịkọgana. Ihe ngwa gị na ọnụ ọwụ the plain truth na ị ga-ajụ onwe gị ya rụma omenala Igbo nwaanyị o ji wuru otu ụzọ n'ụzọ anọ, nwaanyị ọwụhụ Igbo niile mega ya. As a matter of fact, more than half of Anambra Ejile, more than half of the whole of Delta State, you can Abia State, Oshirike, Ebony. So Ebeke kwanu akụkọ Imo State. Now gite kwa Imo State ga hụ that na ebe nugudra akụkọ one particular area in Imo State. Ọ ga-eto gị anya that e nwere here wrong. Na aka ha wuru otu achọrọ m sị gị jide ke m gbara gị na jidesie ike all one. Then hem na gị fast mere gị o ji wuru scam. Then ga abịazi ya ga jụ onwe gị sị okay, ebe ọwụ this area naanị ka ọnụ na ga jụ onwe gị sị gị that like enwere ihe kwuru before. Enwere ndị eze azụ osu Agwu, enwere ndị eze azụ osu Gi, enwere ndị eze azụ osu Ala. Na ndị eze kacha ihe ndị wụkwa ndị ọnwa ejikwa claim chanwowu ndị ewu dị ala. Ndị ala, yes. Iwara. Bọtatị gacha aha ndị. So gana jụọ gị ihe ewuru ihe nwokwuga. Nwaanyị ndị na jasaga aha. O make no sense. Achọrọ m sị gị wa enye ga gị pass. Ihe ndị mere nya jiri baa into research. Then I actually, first of all, nene wude this word osu, what does it mean? Anya dig deep. More that no su mean anything else than osu a scientist. Osu is like scientist. Osu a scientist. Onjukejiri osu mo osu ala, osu Agwu. Here experts that deal in those in that particular area, in that particular field. So all heja osu. Now osu was somebody with an exceptional brain. Or a family. Or a group of people, or just an individual. One man with that kind of brain. You are, I say, which means a psychologist or a philosopher. But I say, which means a spiritualist. You are, anything to do. The man may be also why I'm okay, because why I'm may not have the kind of brain in primary. So something in the heritage or something that your lineage, or just individuals really exceptionally good in one particular field or the other. You are the Nina Menenda a claim Mugashi here. And when he made Ndebekanya Chobe, Ndiba Chobe, especially in Imo State, a Chobe he healed this wound. And when he made in 1600, this particular problem, this misconception should be done. 1600, because according to investigation, so because the situation when a political and a spiritual nature, so attack Jaheni need to be bad. You are at 1600. Now, Nini made that thing. And when he Japan give abroad now, and when he Japan Aduro. No, Aduro immigration system.
Ndị Igbo nwere the ability to move from one particular place to another place, settle on her. But if another community, for you to be a member of that community, a process in the man or money dishi. That is the community band. No bachandu one apagi yegala gegebi na gega akubo. You are every community that now most of the people in the community are shisha somewhere they join the people I know before. You are so here process in the way till the Portuguese are there around 14th century. So scout all the land, that na Ogarema. Then they decided to come and hunt and then make some things na Alibo. Other places. So some group of people. I try me redirect now. My name so now. When they get your place. Some group of people. Many like one the Portuguese Jeneje agreement. They achieve their own kingdom. I like her fund. So maybe those here scat for people who get in the Portuguese. Okay. So mascot for people who get in the Portuguese. The weight are too much on the indigenous people who are not already. When they can be Anaba Abi Nobodo. Aka as immigrants. They shall another place. They now submit mango to those people because they were warriors. Okay. What I'm saying now. So Anabes I think then I must stop that immigration process. That is why I want you to continue in some places. Those people operate. The immigration process continued. But then I see this area, those people make operate. Those people shift from somewhere in Abia, the present Abia state now, and make operate the whole of Imo state, the Garuguta. So you can get the line of this place say that practices this nonsense because they interrupted that immigration process. Go and check the people area too. As in the majority of them were people who shift from another town. I beg on the Gidraya, on the America, on the Baraba. One Hinda how Chashi. Igbo. According to Omenala Igbo Guzo on 3 Oguzo on Kwado Ojidi Gutor. Eja Pontwal. Okwada ho onya hala nwanne Igwe bike biri ma mbiri. Na iga na hende ni lemo philosophically. Ga that na who can defining somebody to be greater than another. You are so how can one be slave and one be diala or making sense? Igbo class distinction. You are the only thing that sustained that concept the introduction of this royal family. Because when you have a king, you have a slave. Igbo who king before. And then when he was slave. And when Igbo was slave, and when Igbo is better than another Igbo person. On the case where the word or how a hakreha. Everybody. Or means that onye no ha. You are on how we hakreha. So that word or is not in vain. And when he didn't know you could go on to get you back or habike or habweze. You are a when onye keep here. So all hende ni ne here hogashi onye jipararuko onye jiruke that separation because ndocha amana hemu omega ndo church be nwa gwage okwa ndị church may establish this nonsense e ga jo manoche onye kpoga caste system gbakwala ma ha caste system na Igbo onwe gbasara ndị Igbo na Igbo ejile mena kpambo Iwala makashi hojo ba afọ ya Omenala. And here confuse many people because of the spiritual implication. Now, what the spiritual implication because I need to la with in the ezemo obodo ụfọdụ anya nwo akpa nkata. Imana ri akpam shigwa gị ndị ishi bịa. And ekwechiri ike nwofọ. Maka eke go for ya obodo agbala ndị wolo onye obodo ahụ. And here ike nwofọ was interrupted. So automatically because eke nwofọ spiritual ahụ ndị obodo ahụ. So onye ka gị bedo
in some places agbaghị sa nwe jide emenaka nwe jide emenaka ejide ekwela nwa omeke ejide ekwela nwa omeke maka agaghị through that process of ike ọfọ because of that interruption. So anyway, next week anyị ga-ekwu maka ike ọfọ maka mụ ama m ihe bụ ike ọfọ. Ike ọfọ wụ always kind of ịgba ndụ iwala because ịbịa n'obodo ịma na ọfọ ejenye ndị dibịa eji eke eke. Initiation. You kind of imega accept like ịba obodo na ndị Igbo nwere sistem nwa ndị ọcha jiri nwee their own system. Ịba obodo na ọwụcha ga-ebi nke mara gị ọfọ ịmara because ọfọ ahụ ekere eke a na-were ọfọ ahụ jikwa ụka ewere ọfọ ahụ jikwa ụka kụọ ala ọ dịkwa ekega ala a na-akụ ala iji tii gị ime ọfọ ahụ because ha sụga nwewe ọfọ like ịgakwa igwu ndị obodo ịgakwa ichere obodo echiche ọjọọ obodo anyị na obodo ọzọ gakwa ịlụ m ọgụ ga-adịla anyị azụ ọ ga-eso lụcha anyị ọgụ ime uduru ha ahụ ọ ịgba ndụ ọhịa eji eme ha ahụ ọhụ ahụ ka nwụọ ụfọdụ obodo ji emeke nwụọ maybe 7 years or maybe 5 years or 2 years but he mere interrupt anabakọm akụkọ ndị akụga ịwala ọ nwere ọrịa maka gị lecha anya ga ahụ ka enwe eziokwu na Igbo mego onwe mmụ ihe megide ga ndị mmadụ enweghị uche enu ya ịwara ọ njikọ anyị ji ekwu ya sị ọ ka mma ndị mara na ka enwe eziokwu ọkwa ndị n'isi mmụọ bụkwa ndị ga-eme biko ha na-afọrọ ọrụ ihe imeji ihe mmụọ ahụ emejicha ihe mmụọ ha ekwesịrị imeji gaa hụ onye ọbụla were otu enweghị enu nga ahụ maka ha ọwụwa atụla anya atụla ịwara owokwu achị kama ọha eji obodo onwe ya na anyị ga-abịado a na-ekebọ ya kwa anyị kwugakwa okwu echi anyị wu Igbo a na-ekebọ gị lechakwa ha eji ekebọ ga enweghị iwu isi ewe ọdị ya ihe ewu awụ agakwara edu ụda ahụ mejie ya maka ha ọla mebiri emebi eji emeji ọwụ agwụ nwaanyị ka ewe eziokwu eme ya ọ ga-eji re mma. That is ịkọwarala anyị nke ihe gbasatara the osu system onye ha na-akpọ ihe akpọrọ that thing was really onye ahụ ọ bịara nye ụmụ nwaanyị nsogbu na o nwere ndị agaghị alụ di because a sị na Igbo onye osu nwee ndị o nwere ihe a sịkwara ha na-enwe ego nwe ha na-ekwufa na ndị osu na-enwe ego karịchaa other nationals ndị nwe obodo and all that dị kọwacharala anyị ọkwa na ịma yes na o nwere nke o nwere ihe ndị chọọchị bịa mewe m ga-achọ mma anyị nwere time imetụkwu ya maka ọ na-abụ ugbu a anakọta ụfọdụ sị na ihe na-eme gị si n'ala nna unu na si n'ala Igbo ndị chọọchị abịa na-edestroy na-akwatushi ihe dịgasị like m ga-akpọ na ịma na Agwu ka nna akpọkwa eweta ma ọ bụrụ na o nwere ndị like otu a ndị dibịa dị nwechaa ihe ha nke anyị o nwere ebe anyị na-akpọ ọkata ahụ o nwere nke anyị na-akpọ okporo umeosu ahụ is like a snake according to what I was told that that snake na guide ndị umeosu niile then mechaa ndị chọọchị aga n'ọkata ga gbuo ya something like that ọ bịa na-refer nwere such things ọ dị ha ụdị ihe ndị ahụ na-eme. No, Emash, another scam. Christianity was scam. So him way they operate with formant. And what is that formant? EJ to a pastor now, yaseged na your forefather tigijigi. Unjustly. Got to all the pastors within that season, all the same thing can hang and correct. In my wife, all formant can wage around. So once they be the one particular formant to wage around because here people are really confused. So many of them are better to me. And when he gave me than just pity them. Here people were confused. Even the Bible no work things easy because the Bible no work is so complicated that OJ create more confusion.
So one actually answer from outside. The no one more people which galatu. Only our abo when I get she get him to the person she yawag. Elebona jawag. Remember what I'm saying? So all money create unnecessary problem. Nde I want informant to wage and how young mokurutan. One day, somebody could one day why she say in the fake pastor match share there is nothing like a fake pastor. You understand? Yes, and why? Now yes, there is nothing like a fake pastor because for you to have fake, I get real. But the question is this: the foundation itself, the denomination, or let me say, the faith itself, or real. Everything the whole story is allegory. So how can you have fake and real? So automatically it means that everything will fake. Because the story will have all story and these stories are called in 16 different religions. And Christianity with the 16th one, not the first one. I call Egypt. Now I call the book of the dead. I call India. I call 16 different places. A savior, baby savior. Clear on the third day. I'm going to through virgin birth. The same story, the same line. So how do you know? Christianity with the last people prayer and all the chamber here, yeah, real. By in your human face, now baggage and way joku. While in Egypt to Korea, Mango Korea, eticha ishi no ishi agu ishike, but all the same akoga. You understand? So at the end of the day, Ghana Jumo Gishi, here now Wakukufe. Eleba Geji Monyeri fake. Makandi Boje make the same Akukufe. But can you end the Momaka Womaka? By 12 years, a video shima wa kre here real life. Agama kora kom benale. But don't have Kokalando Kenya na church. Mwa kwaka awulielu. Iwara. So abe agba geshege agwa hupuruka. Agwa ule la apolo nye nwanyi ya ta. Ana akora gesha a horse. A horse ahụ kwuru onye njega hụ ụka baa n'ahụ mba ihe wa akụkọ onye ishiri mma ka ọ mara gụtụrụ ị gacha aracha mana onye ịwara nwere like ụmụ oji o nwere obodo na-anaghị egbu eke anya na-egbu eke more than half of Igbo land a na-egbu eke. Why? Oh, I'm trying to go. I'm going to say that they will hear you bob the blue. Eja boy abba. I think here what you bob the blue. Symbol of Eke. Eke with this Eke with the physical symbol of Abba. Pahoji when mixed oje or so ndi way the black. Eke with that. Oh, he on Gabedo. Okay, Chirama Kolaga Koko. He was right Chineke. The Edra Bible. And when he concept to Chineke. And when happened that when you're like Koga Hospital, and when he concept to Chineke, and they use that concept to know where is on. You are, I know where is on, who can do the second Igbo Bible, Ebido Suriana on the chat. Then the Biazia in my own time, Ebu. There. Made the standard version they use now able can do go and ask you are Agma Oraga Hande Archdeacon Dennis Iwago Amama Hande so de Akuka so him woman epicking him filulu that looks like something or that will replace something to Yadia. Now go with it when the old Igbo state when where Jaro you are here, Oha 3. That is why early 70s, now early 70s, late 70s and early 80s, most of us who here that time, Ega Hoshe give a man in every compound. Ega meet the entrance. Yes, I know. Entrance. Then Osha entrance who had the roll only him that compound. Most of us are sure how before, but all I Basima into research Kabam Ashi, or Handa Heja home, my head, Ragu. Now, when a Monday church Baba for my head, a clay pot, who could that or I see Nelly Manashi, Nemenke, or Ashi, those things up of Agadia. Who
ihe ejiri dọta ochi iwala ọha ejiri dọta ochi mma ahụ so aja akọbala ya iwala enweghị onye limere ndị n'ala ọha ejiri dọta ochi na o jara ite abụọ otu wụ ite chi onye ahụ nwa agwụ ahụ ka ọzọ wụ ite ejiri connect ya with the community ya wụ ite eke wuhe eke represent kabụrụ eji gba kọmiti ya wụ ite eke so gị bịado ya sị gị ya doola gị ukwu ọha ha ka ya sị gị ahụ ihu chi ya na eke ya so the word chi enwere ihe n'ekiti na eke chi na eke ọhụhụ chi na eke enweghị anything to do with okike ha hụrụ chi onye ahụ na eke represent gado obodo ọha ejikọrọ nwa ọnụ data eke n'ụdị a so nga ahụ ka ọ na-agọ mme nga ahụ ka ọ na-eme ihe niile so ndị okpere a na-awerezi that name ti nwa aha Almighty God nwu iwala otu concept ka nwoji ọnịrịcha nwa aha Almighty God nwu ahụ Chineke the word chi is singular enweghị chi abụọ chi gị iche chi miri iche enweghị chi abụọ wụ otu enweghị one single chi for everybody iwala chi repersonal ajisi gị onye na chi ya iwala asịkwa gị enwekwara aha Igbo eji asịkwa gị chi awụ otu ịhụrụ ya ndị Igbo chichara ihe ndị na aha so enweghị ma gị ga-eji efe titi ahụ ọrụ possible aha my dad aha nna m bụ chi awụ otu so ọhụ kọwagara gị chi awụghị otu chi gịrị iche chi miri iche nna edede maazị ịkọwarala anyị nke taa tọrọ m nnọọ pieces amụtara m a lot na ihe anyị kọwara taa especially ma nke gbasatara ụha bụ my favorite soup but ama m ihe na klink karị m na that ụha 3 ugbu a ka m ghọtara n'ebe chimde ka m kpọzie ya otu ahụ n'ebe chimdo n'ebe eliri ya thank you so much time anyị ga-eji around na up erula biko onwe ndụmọdụ ị ga-adụ anyị maka ihe gbasatara ihe niile anyị kwuru taa nke ọbụla ị ga-atụnye aka ka ị werezie close oro anyị the program sir. Otu ihe m ga-ekwu bụ ndị iru anyị gbaga mbọ ịhụcha nwụọ chila ọgba aghara ekiti anyị ejikwa n'aka emegala onwe anyị maka ndị Igbo ejila anyị Igbo kwubila ka eji m na-achọla ime nchọha iwara nwanne enweghị ị ga-ejikere nwanne gị mma maka Igbo chi anyị onye ahala nwanne iwara nwanne gị ga-akwụ gị na-aga elegazi anya chi hụ jikwara wuru ke ha wuru ke iju onwe gị chele nga ha na-achịrị bido ya ma otu nna mụrụ anyị kpa anyị ji wuru ndị Igbo anyị chi otu afọ fọ ele nga anyị na-adụrụ ụfọdụ awụọ ohu ụfọdụ awụọ dị ala iwara so abịa a na-akọ akụkọ ndị enweghị isi ga-amaghachi aka gwara ya iwara maka larị mma wuru ndị nze kpa anyị ji na-ekebọ na-ele onwe anyị ma onye ahụhụ otu ma onye ahụhụ otu ọkpakpa ga-ejirikwa ndị iro a na-emeri anyị dede eweli iwe onwe onye na-ajụ m ajụjụ na TikTok ọ sị ka ekwana ihe wụ aha gị ahịa awụ maazị eze mmụọ ihe anyị Chukwu anyanwụ onye na-ajụkwanụ m I couldn't pick your name but thank you so much ndị niile nọ na TikTok daalụ na unu trayala ahịa bụ maazị eze mmụọ ihe anyị Chukwu anyanwụ adị m happy na ịlaikiri ihe niile otu eketara love sign ihe ịlaikiri every Friday ka anyị na-abịa ahụbeghị m gị before but every Friday ka anyị na-abịakwa akọwacha ihe gbasatara omenala ọ sị m daalụ ọ sị gị daalụkwa ka ihe omenala Igbo agaghị efu dede ngwa biko anapụrụ m gị okwu n'ọnụ continue biko so gbanụ anyị kwugawo Igbo ejila emegide na mmanụ ime enwere mma baba kọla dị otu aka kọla anyị che ndị Igbo jikwara gbuo ejima anyị achịma maka gị baa wa ntọala Igbo biri ma mbiri Igwe bike onye ahala nwanne ị ga-amachi ozugbo akụkọ ndị ahụ akụkacha nwa akụkọ ụwa anyị achịma ọchị ma jụma onye ahụ che onye gwara gị achị Mary Celestia ka e wee isiokwu Mary Celestia aba ahala Igbo ọ bịara a Nigeria 2 times ọ bịara na Nigeria ngo ended up Ibibo ọba ahala Igbo onwekwu village n'ala Igbo ọba elebọla ji stop all the clean of twins n'ala Igbo
mba anyị ga-ekwu maka ka ha chọrọ m ikwu maka ka ahụ next week anyị ga-ekwu maka igbu ugbu nke ahụ anyị ga-ebite ya aka because amakwa m na ọ bataghị ala Igbo bete otu esi kọọ akụkọ ahụ dịza ka ọ bịara bata ala Igbo n'ọnya mere eji amụta ejima egbuo ejima anyị ga-eke ahụ bụ ihe anyị ga-ewetara unu next week ụbọchị wiki na-abịa abịa gbagharụ ma nsụ gị Igbo ahụ ọfụma ka ihe a na-akpọ wiki na Igbo enwere izu nwa izu ụka izu abalị anọ. Okay, izu ụka ọzọ na-abịanụ Fraịdee that time 8 p.m. anyị ga-ewetara unu akụkọ ọzọkwa nke ọzọ anyị ga-etinyekwu ya bụ igbu ụmụaka ụmụ ejima igbu ejima killing of twins. So ka m kelekwa ndị niile batarụnụ de maazị eze mmụọ ka ịgwanụ ha nọ until next week kachifo. Nsogbu na ụmụnne anyị hụrụ achị ụbọchị nta anyị chụọ n'Owere ji. Ama m nke ahụ ụbọchị nta chụọ n'Owere ji gbagharụ m